ndị Igbo Chief Dr. Ejike Iwu Dr. na-eji agwọ ndị ụwa ndụrụ ọnụ akwasa onye ahụ ndị Igbo 100 disease cure onye dị otu ha gbake ometadị kelụra gburugburu This is a tribute to late Eze Nicholas Ejimonye Ugochukwu. Ibe akwadara m epikọrọ nwa n'egbelu m hụ nke dị lenye ogbugbu na Bombisa. Adieu papa. Usudo na-ejebe n'abalị ebe uhuduhudu one of ndị chelala. Usudo bege n'abalị ọ na-ebe custodian of culture la bechie. Ibe akwarala m uhuduhudu one of ndị je late Eze Nicholas Ejimonye epikọrọ one of egbelu m na-enye ogbugbu Mbaise nke dị n'Abaja. Adieu papa. Ọ bụrụ maka onye eze Mbaise, Onye eze Mbaise Eze Nicholas Ejimonye, ọchịchị ọchịrị ndị enye ogbugbu ọ dị anyị mma, ọchịchị ọchịrị ndị egbelu ọ dị anyị mma, eze kansụl na ndị egbelu gbara ama, ha gbara ama sị ọ bụ onye eze. webetie papa bụ onye eze. Ọ bụrụ maka onye eze Mbaise Eze Nicholas Ejimonye, ọchịchị ọchịrị na-enye ogbugbu ọ dị anyị mma, ọchịchị ọchịchị na-egbelu m ọ dị anyị mma, eze kansụl na ndị egbelu kwesị ya bụ onye eze bụ onye eze. Eze kansụl na ndị egbelu gbara ama, ha gbara ama sị ọ bụ onye eze. Gbuo dike n'obodo mbọsị ọgụ achọwa dike. Oke osisi ada na-egbelu mmiri ama efi n'anya, eze ndị nọ na-enye ogbugbu ebe. Adieu papa. O jidewe agụma n'ọnya ya ebewe, agụma n'ọnya ya ebewe o. Ọ bụrụ maka onye eze Mbaise, Onye eze Mbaise Eze Nicholas Ejimonye, ọchịchị ọchịrị ndị enye ogbugbu ọ dị anyị mma, ọchịchị ọchịrị ndị egbelu ọ dị anyị mma, eze omere eze otole kansụl na ndị egbelu gbara ama, webe. ha gbara ama sị ọ bụ onye eze. Ugo amagburula n'ala, ike agwụla ugo. Ọchịchị ajara nwa mkpụrụ ji, ajacha mkpụrụ ji etinyela ọkụ. Onye eze alala o, ajacha mkpụrụ ji etinyela ọkụ. Dimkpa bụ akwa ka nwata, onimere gbadị ikele anya. Ọgbaji ole dọrọ
n'egbelu ọgbaji ole dọrọ n'egbelu ndị nwe n'obodo etiele o adịghị papa onye eze ọ bụrụ maka onye eze Mbaise anyị eze dịka Osejimonye ọchịchị ọchịrị ndị onye ogbugbu ọ dị anyị mma ọchịchị ọchịrị ndị elu ọ dị anyị mma eze nke nso ndị egbe elu gbara ama ha gbara amasị ọwụ onye eze gịnị mere na jidegbu onye ogbenye nwụọ ọgaranya enwe ike ibe akwa onye ogbenye nwụọ ọgaranya enwe ike ibe akwa ọ ga-asị na ogbenye amame si ogbenye nwe aka ọrụ ọ naghị eriju afọ mgbe ọ nọ n'ụwa ọwa ahụhụ gburu ya ogbenye amaghị ọ ga-asị na ogbenye amaghị ihe si ogbenye nwe aka ọrụ ọ naghị eriju afọ mgbe ọ nọ n'ụwa ahụhụ gburu ya akwa ọgaranya nne m chi ọgaranya bụkwa chi onye ogbenye akwa onye ọgaranya chi onye ogbenye bụkwa chi onye ọgaranya chi onye ụwa bụkwa chi onye eze onye chi mere eze ọ bụrụ eze opi igwe mana onye ọgaranya nwụọ orimiri agba dike n'anya onye ogbenye ebelebe egbuo ọ ga-asị na dede anwụọla o ide ji mba ma anwụọla dede wezigbo mmadụ ke mụ na-ejekwa aba ọ ga-asị na dada anwụọla onye ogbenye bewe o na dada wezigbo mmadụ ke mụ na-ejekwa aba chi ọgaranya bụkwa chi onye ogbenye chi onye ogbenye bụkwa chi onye ọgaranya chi onye ụwa bụkwa chi onye eze onye chi mere eze ọ bụrụ eze ebelebe egbuo ukwu ji agụ gbada bịara ụgwọ ibe akwarala m ọgaranya ebelebele so onye ogbenye ya nwụọ onye ọgaranya adịghị eche nche ọwụ dị onye ogbenye na-eche onye ogbenye na-eche onye ọgaranya chi ọgaranya bụkwa chi onye ogbenye onye ogbenye chi onye ogbenye bụkwa chi onye ọgaranya chi onye ụwa bụkwa chi onye eze onye chi mere eze ọ bụrụ eze chi nwe onye ụwa ọ bụ chi onye eze onye chi mere eze ọ bụrụ eze The biography of late Eze N.E. Ugochukwu 1935 amụọ ya na-eji le Mr. and Mrs. Joseph na Angelina Dangelin Ugochukwu onye eze ọ bụ ọbarụkwuda ụmụ abụọ na ofu nne adịghị papa onye eze ọ gụrụ akwụkwọ mgbe ndị ọzọ gụrụ ọ gara St. Charles Catholic School Enyogwu ọ gara St. Teresa's Catholic School Baptist Secondary School Apapa Lagos Fatima Teachers Training College Olu Grade 3 Bishop Shanahan Teachers Training College Olu Grade 2 UNN Nsukka Political Science 1975
to 1979. NYSC 1980. Girls Secondary School, Ihiala, Anambra State. O nwekwara ebe ndị ọzọ rụrụ ọrụ. Onye eze, e nwere ebe ndị ọrụ ọrụ. He was a class teacher. Ọ bụrụ maka onye eze Mbaise, eze Nicholas Ejimonye, ọchịchị ọchịrị ndị ya ogbugbu ọ dị anyị mma, ọchịchị ọchịrị ndị elu ọ dị anyị mma, eze Nkansụl na ndị elu gbara ama, ha gbara ama si ọwụ onye eze. He was a class teacher at St. Charles School, Enyogugu. St. Michael's School, Enyogugu. Imo State House of Assembly, Legislative Officer, 1981 to 1983. He was a clerk of the House during Third Republic, Imo State School Management Board. He was an admin officer in secondary school, Imo State Government House. He was a training officer in the year 2002. In 2003, he was elected as the Eze of Ebelu Nomuhu, and he was coronated in the year 2004. Married to late Ugweze, Bridget Ugochukwu. Nwakamuru Masa, Umwesa, Ndishie Nafo. His hobby, reading, sports, and traveling. A member of Otu Ordinala Enyogugu, a social cultural club for the promotion of Igbo culture and traditions. He was a Catholic member, custodian of culture, Alala. Ọ bụrụ maka onye eze Mbaise, Ebikoro, eze Nicholas Ejimonye, Ebikoro, ọchịchị ọchịrị ndị ya ogbugbu ọ dị anyị mma, ọchịchị ọchịrị ndị elu ọ dị anyị mma, eze Nkansụl na ndị elu gbara ama, ha gbara ama si ọ bụ onye eze. Eze Nkansụl na ndị elu gbara ama, ha gbara ama si ọ bụ onye eze. Chi ọgaranya bụkwa chi onye ogbenye, chi onye ogbenye bụkwa chi onye ọgaranya, chi onye ụwa bụkwa chi onye eze. Onye chi mere eze ọ bụrụ eze. Dr. Ejike Jonathan Iwu, ọnụ Igbo ndị Igbo gburugburu, ọ bụ dọkịta na-eji agwọ ndị ụwa rụrụ ọnụ. Gbakwasị onye ha ọnụ Igbo ndị Igbo 100 disease cure. Onye dị otu ha gbake o metere dike lụra. Mmadụ kedu onye ịbụ, kedu onye ị maara, gị bụ mmadụ kedu onye ịbụ,
ili ozu ụfọdụ bụ ndị wuruwuru kedu onye nọ na kọntaktị gị gị bụ mmadụ kedu onye ị bụ gwa m onye bụ oyi gị ngwa gị onye ị bụ gị bụ mmadụ kedu onye ị bụ ụfọdụ bụkwanụ ndị na-edozi obodo onye na-adị ụtọ dị ha abịa kedu onye ị bụ ama ndị a na-eze gwa m onye bụ oyi gị ngwa gị onye ị bụ onye bụ oyi gị ga ngwa gị onye bụ ọ na-agwa gbagarada amara onye bụ onye anyị gbagarada anya amara onye bụ onye ọwụta dị amara na m nri ọgwụ egbu amara m otu nwafọ Mbaise nwafọ Mbaise amara m eri ọgwụ egbu amarala m ihe eri ọba ebube agụwanụ n'ahịara ewe ugo dị iche n'ogbe amara m eze chefu na Kotonu ibiri ndụ n'ogbe isi ọwụtọdị amara m ọkwụrụ ọka ebube dike ndị Igbo gburugburu ebube dike eri ọgwụ egbu ọ bụkwa ọnwa chọọchị ọnwa na anyị chọọchị anyị o okele nwere ugwu ọgwụ okele nwere ugwu Pillar of Progress eri nwa ọgwụ Pillar of Progress onye chi mere eze nnọọ ụfọdụ nwere kọntaktị ndụrụ kọntaktị ndachiri nwere kọntaktị nwere ọ bụ nke onye Imperial High Chief Henry ọgwụ egbu Nnamdi ọgwụ egbu ọgwụ onye ụmụzụ ogbe dị na yana amara m otu nwafọ Mbaise otu nwafọ nne amara m eri nwa ọgwụ egbu amarala m ihe eri ọba ihe ọrịa ọba m ebube agụwanụ n'ahịara ewe ugo dị iche n'ogbe ogbe dị iche n'ogbe amara m eze chefu na Kotonu ibiri ndụ n'ogbe isi amara m ọkwụrụ ọkarịsịa ebube dike ndị Igbo gburugburu ebube dike ndị Igbo eri ọgwụ egbu ọ bụkwa ọnwa chọọchị anyị ọnwa na chọọchị anyị okele nwere ugwu ọgwụ onye ọgwụ okelukwuda Pillar of Progress eri nwa ọgwụ egbu okelukwuda onye chi mere eze nnọọ born by Lieutenant Romanus ọgwụ egbu ya na Mrs. Maureen ọgwụ egbu papa ya Romanus nwụrụ na ngwa de Romanus nwụrụ na ngwa Nigeria Army burie in a cold blood ndị ụrụ emere ha ife taa ọ nọtara ya ezi papa nwụọ nwanne ya nwaanyị na Teremons dero na-ejelite ije ha enweghị onye enyemaka ha enweghị ikwu ha enweghị ibe Henry was smart and intelligent ebe azụ ụmụ ndị ọzọ dedem Henry agawa ya nọrọ ebe nụrụ okwu ndụ onye na-adị ụtọ dị ya o agbagode o Imperial High Chief Henry ọgwụ egbu multi-dimensional High Chief amara m otu nwafọ Mbaise otu nwafọ nna amara m eri nwa ọgwụ egbu Henry nwa ogbe egbu amarala m ihe eri ọba ihe ri ọba ebube agụwanụ n'ahịara ebube agụ n'ahịara ewe ugo dị iche n'ogbe
ugo dị iche n'ogbe amara m eze chefu igirigi ndụ n'ogbe n'isi igirigi ndụ amara m ọkwụrụ ọkarịsịa ebube dike ndị Igbo gburugburu ebube dike ndị Igbo Henry ọgwụ egbu ọ bụkwa ọnwa chọọchị anyị okele nwere ugwu ọgwụ onye ọgwụ Pillar of Progress Henry nwa ọgwụ egbu Pillar of Progress onye Chinere eze nnọọ mgbe ndị otu ya na-eto ya eto mụ ma ebiri ego akwụkwọ ya gụọ Imperial High Chief, a multi-dimensional high chief, grew up when his mates grew up. He went to secondary school. Due to lack of money, he allowed his siblings to attend basic schools at least to secondary level. He opted out of his university acceptance to read law. Instead, he went to learn petty tradings. amara m otu nwafọ Mbaise amara m Henry nwa ọgwụ egbu amarala m ihe eri ọba ebube agụwanụ n'ahịara ewe ugo dị iche n'ogbe amara m eze chefu igirigi ndụ n'ogbe n'isi igirigi ndụ amara m ọkwụrụ ọkarịsịa ebube dike ndị Igbo gburugburu ebube dike ndị Igbo Henry ọgwụ egbu ọ bụkwa ọnwa chọọchị anyị ọnwa na-acha okele nwere ugwu ọgwụ onye ọgwụ Pillar of Progress Henry nwa ọgwụ egbu Pillar of Progress onye Chinere eze nnọọ He went to learn petty tradings, which landed him to different African countries. Imperial High Chief Henry Ogwebu went to Gabon. He also went to Cameroon. He traveled to Togo. He traveled to Cotonou, where they gave him title as the chief one of Cotonou. He married in Cotonou to his beautiful wife, Chief Mrs. Jacinta Ogwebu, Nee Ele, and God bless their union with beautiful girls and handsome boys. After being successful in business, Imperial High Chief Henry Ogwebu traveled to USA and later relocated with his family. Today, High Chief Henry Nando Ogwebu, he has the educational capability by bagging bachelor's in science at University of Coronado, works at a state capital in United States of America. The mother is living comfortably with the daughter of 3 months when the father died. Dr. Mrs. Pat Onyebule, married with her 4 children, 2 boys and 2 girls. chi ọgaranya bụkwa chi onye ogbenye bụkwa chi onye ọgaranya chi onye ụwa bụkwa chi onye eze onye chi mere eze ọ bụrụ eze amara m otu nwafọ Mbaise amara Henry nwa ọgwụ egbu amarala m ihe eri ọba ebube agụwanụ n'ahịara ewe ugo dị iche n'ogbe Amara m eze chefu na Cotonou. igirigi ndụ n'ogbe n'isi Amara m ọkwụrụ ọka ebube dike ndị Igbo gburugburu. Henry ọgwụ egbu ọ bụkwa ọnwa chọọchị anyị okele nwere ugwu ọgwụ onye ọgwụ Pillar of Progress Henry nwa ọgwụ egbu onye Chinere eze nnọọ Henry has been recognized with many traditional titles like Ezechefo I of Cotonou, Ebubago I,
ọbahịra igirigi ndụ ọbọgbe nnichi ugo dị iche nke mbụ ihe eri ọba nke Ọnịcha mmiri ọkwụrụ ọka ndị Mbaise ọkwụrụ ọka ndị Amụzụ ọkwụrụ ọka ndị Ụmụzụ ebube dike ndị Igbo onye chi mere eze ọ bụrụ eze amara m otu nwafọ Mbaise amara m eri ọgwụ egbu amarala m ihe eri ọba ebube agụgwanụ na anyara ewe ugo dị iche n'owe amara m eze chefu na Kotonu ibiri ndụ n'owe n'isi amara m ọkwụrụ ọka ebube